Ege ma ukwu leni negela duko wele mbata ọba ọsọ. Ege ma ukwu egela duko wele mbata ọba ọsọ. Onye a na-akpọ ọchịmadị ya bịawa. Ọ bụghị ọchị kpọrọ mmadụ kpọrọ m egwu a. Otu onye ọchị wụ ọkụ nwa mama mara. Amaghị m ọchị amaghị m. O nwere ike ọchị na onwe ya mara na onye nwụ. Otu kemgbe m kpụrụ ama m onye ọnwụ. Bọtụ ihe ọma ọchị mere isiweke. Ihe ọma ọchị mere itubọ. Ihe ọma ọchị mere ndị amakọ ya. O sidela makọ ya batara ndị ise. Ege nwe ukwu leni negela duko wele mbata ọba ọsọ. Ege nwe ukwu egela duko wele mbata ọba ọsọ. Eshile m ga-achụrụ ego gara Kalaba ọ dị nga nwere ego na lekwe Triple G Okoroji Triple G olekwere m ebe ara Okoroji onye na-abụ onye eze oji ehe onye eze oji adọji onotu onye dị ka Okoroji dị ya owu ọkụ nwa ama nwere ya ọwụ isi erugheru ka ọwa bụ dị nkọ owu ndị osi mebiri asị n'ịkọ ndị asịrị tụrụ asịrị ya ọwa dị ihe eji eme kọrọ ege nwe ugbo ego na-adị ugbo nwere mgbọdọ ọba ọsọ n'ụwa ego na-adị ugbo nwere mgbọdọ ọba ọsọ ege nwe ugwu leni negela duko nwere mgbọdọ karịa egela duko nwere mgbọdọ ọba ọsọ ege nwe ọnụ ọchị ego ladọ ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu ọchị mmiri na-ezoro ahụ nke mbụ ala amakọ ya ọchị mmadụ esi ndị ala nke injinia Solomon Nwachukwu esi aha ka m maara na ego nwere ọnụ ya ọnụnụ abalị alụọla see my man ana m otu maa saịtị ya gị masị onye ọwụwe otu obi ka ọzọ ọwụwe gị onye ka ọzọ ọwụwe a confirm ọnya na and the lady always do.
him as a wine and in here open by God. My man from Ezido. One from me, sir. Egama ugu. Egana do go when I got up also. Egama ugu. Egana do go when I man up also. Ego shirike. Egama ono, leni negola dono when I man over no kuo. Egama ono, egola dono when I man over no kuo. Ego shirike. Egama ono, leni negola dono when I man over no kudi. Egama ono, Tina, egola dono when I man over no kuo. My man, Obia. I want to look at the man in Avalia. I want to get museum, you like go. My man in museum, like I will go. Right time. Okay services. Incorporated. USA. Yala mi ọmọ Cynthia Nkechi Nwachukwu lọ́lọ́wọ́ President of Africa Beauty, Sergeant International in USA. This is Nigeria. 2011. Elewe jẹun. Ejilọ lọ́lọ́wọ́ di ẹ̀rọ. Chief Paul Wokage, òmìnira àwọn àrùn àlùmọ̀ bí akọ̀ọ̀kọ̀. Custom made, gift maker and the businessman. Oko Sisi Ahamadike, one of akọ̀ọ̀kọ̀. President Olu Progressive USA. Chief Paul Briko. Ege wẹ̀rọ. Ege ládàánú Chief Tiewu Nebu, Hollywood, Boston businessman in USA. Chief Stanley Chukwu, one of the Lambert, President Ikebo, one of people's organization, First Vice Chairman, Women's Club of Nigeria, International. Yẹ́n àwọn èèyàn ọmọ ya náà lọ Blessing Chukwu, Elegant Beauty Shop, Custom USA, ní àbúrò àdúgbò. Ebeni maka Chief Jude Odimegwu, philanthropist, understanding custom business model. Akana Warrior. Chief Felix Inem, Felix Okosa, Custom Golden Boys. Ego the man. Ego la sumoto dowe, ego la rungo the man. Ego the man. Asi ego le mi the man. Ego lo wani dowe, ego the car. Ego me wano. Ego la jono wele mano wele no ku. Ego me wano. Ego la dono wele mano wele no ku. Ego la dono wele mano wele no ku. Prince A1 what I can want him, Sofia Nana. When I get
ma yo wole ma se menike emenike anemo Chief Charles Mbao President Enugu State Progressive Union Oyacha Yala lolo meya lolo ego mba oyeyo nwanyị ọnwa nta hụzala President Enugu Progressive Union Most of USA Ebony Maka Lady Ngozi Igwejoku Dynamic President Umadi Golenkela Yala ọtụtụ ndị ọzọ ndị nnabọ ha nwa ha na ndị gbọrọ ndị nnabọ Chukwu gozi unu nyekpere uru ndị awụnde kara aka ndị awụnde kara aka n'ala Amerịka ndị awụnde kara aka n'ala Naịjirịa ha nọkwara obodo oyibo na-enyere ya aka ha na obodo oyibo na-enyere ụmụ ogbenye aka mgbe wala atụrụ ọnụ anaghị enyere ha aka o mefuru ogbenye ọchịrị ọnụ ndị a na-abọ kama mere ene n'ụwa ka soro ụwa niile Chukwu echele ha anụ obodo oyibo na-enyere ya aka anụ ovasi nwanne dị na mba Chukwu nyere ya aka n'ụwa ga-enyere nwanne ya aka Chukwu gọzie gị n'ụwa ga-agọzie nwanne gị maka n'ụwa m nọ n'ime ihe ụwa dị igirigi elu ụwa dị egwu ekwere nwanne ya aka onye Chukwu mere eze ya echede nwanne ya oji ngaji erugbu ka onye chede onye ji aka onye rielelu tabụl jede onye na-ala ehihie maka na nwere ike iru echi elu wee mee ndụgharị ya aka anyị ga-ekele ya ndị meghe meghe ya aka anyị ga-ekele ya ndị nyere ogbenye aka ọgbada enyedu nwanne ya ka ọ lere ya kọrọ ya ọgbada enyedu nwanne ya ka ọ lere ya kọrọ ya ụna ahụ na egolo ada ugbo nwere egolo ada aka onwe egolo ada ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu iwu na egolo ada ugbo nwere egolo ada aka onwe egolo ada ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu ihe ahụ okorobịa ya kacha mma ka ọtụma adịghị ego oji ị ga-ahụ ndị mmadụ ga-ekwu a sị na oji ego ọ gara enwe ọnụ ụna ahụrụ otu ego ji nwe ọnụ n'okwu ego nwere ọnụ n'okwu ego enweghị ọnụ ego enweghị ọnụ ego na-ada ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu ego enweghị ọnụ ego enweghị ọnụ ego na-adị ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu ego enweghị ọnụ ego enweghị ọnụ lekwere na ego na-ada ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu ego enweghị ọnụ ego enweghị ọnụ ego na-adị ọnụ nwere mana o nwere ọnụ n'okwu